N'iji mkpụrụ edemede Igbo mebe mkpụrụ okwu, mkpụrụ edemede nke ndị bekee kpọrọ the alphabet, ka anyị chọrọ ka anyị were ya mepụta mkpụrụ okwu bekee kpọrọ word. Mkpụrụ edemede ndị ahụ bido na A wee ruo na Z. Kedu ka anyị ga-esi mata ka nke ọbụla si ada ụda? Ọ bụ site n'iji ha mee mkpụrụ okwu. Ọ bụrụ na i leba anya na mkpụrụ okwu ndị e ji ha wee mebe, ị ga-ahụ ma mata ka e si akpọpụta mkpụrụ edemede nke ọbụla n'ime ha. Anyị amalite. A anyị ji emepụta mkpụrụ okwu a bụ anya, aka, akpụ. Ọ na-ada a, a, a. Bụ, bọọlụ, bịa, banye, chi, chere, chọpụta, d, daalụ, dabere, e, elu, egbe, ekwe, f, fepụ, fenye, fi, fepụ, fanye, fụnyụọ, g, gị, gaba, gara. Ihe ọ na-ada bụ g, g, g. Gbe, gbapụ, gbajie, gbuo, gbo, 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 ghee, ghee, ghanye, agha, gu, gwu, gwa m, gwu. Nke bụ gị, gị. Nke bụ gwu, gwu, gwa m, ngwa, agwa. Ị fụ ka o si ada gwe, gwe. Nke a bụ hee, ha, hapụ, họrọ. Nke a na-ada ii, ime, ite, ide. Nke nwere ntụpọ n'okpuru na-ada ị, ịcha, ịchaka, ịgba, wee dịrị gabazie.